anyị bụ ala ndị ojii bara ụba. Anyị abụghị ndị hapụrụ ala ha jee ịnụso ndị ọzọ ọgụ, kama ha batara n'ala anyị n'ụsọ anyị ọgụ. Ihe a dị nnukwu mkpa na ndị be anyị ga-aghọta. N'akara nke abụọ, ma ugbu a anyị amaghịkwa ya bụ ndụ ọzọ. Ndị ojii amaghịzi ya bụ ndụ. Anyị abatara n'ime obibi ndụ nke ị na-eri ihe ọbụla anyị hụrụ. Ọ bụghịzi na-ata mkpụrụ osisi ma ọ bụ ịta akwụkwọ nri. Ọ bụghịzi na-aracha ofe nke o ji abụ ịta mkpụrụ sitere n'ala ma ọ bụ nke na-epupụta n'osisi, kama ọ bụzi ị na-achụso ihe a na-atọpete na ngwugwu ma ọ bụ nke anyị na-enweta n'ime igbe, ihe anyị na-azụta n'ụlọ ihe oriri na ọṅụṅụ. Ihe anyị na-echezi bụ ihe anyị ga-egota ma ọ bụ nke anyị ga-eyi. Ihe ndị a ka anyị na-achụzi. Ọ bụghịzi nọgide otu ugboro n'izu ụka ṅụọ mmiri ma ọ bụ taa ihe. Anyị nwere ike na-aṅụ mmiri karịa, mana iri nri na-abụkarị otu ugboro n'ụbọchị. Mana ụfọdụ na-erizi nri ugboro 3 n'ụbọchị, ebe ụfọdụ na-eri ugboro 4 n'ụbọchị ruo mgbe ha nwụrụ. Ihe a bụzi ndụ anyị ugbu a. Anyị anọrọ na-eche ihe kpatara na anyị anaghịzi ebi ogologo ndụ. Anyị anọdụ na-eche, mana anyị achọghị imezi ndụ ọhụrụ anyị nabatara, oriri ọhụrụ nke anyị nabatara. Anyị achọghị ijikọta ha niile dịka ihe na-enye aka n'ọdịda anyị. Mgbadata nke uche ụmụ Chineke site n'eluigwe ebe anyị nọ rute ọkụ mmụọ ebe anyị nọ ugbu a n'uche. Anyị anọdụ na-eche na ọ bụ ruo mgbe mmadụ nwụrụ tupu ọ gaba ọkụ mmụọ ma ọ bụ tupu ọ gaba eluigwe. Akwụpụlarị anyị ihe karịrị 1000 afọ gara aga. Ọnụọgụgụ nke ndị akwụpụrụ na-abawanye afọ 10 ọbụla nakwa narị afọ ọbụla. Anwansi sitere na ngwugwu ahụ ma ọ bụ nhazi ahụ, iwu nke ha kụnyere n'ụbụrụ anyị n'ime obi anyị ka anyị na-anabata ihe kwesịrị ịbụ ihe ndị mba ọzọ na-eme. Anyị bụrụzia ndị ga na-eme ihe ndị mba ọzọ ma mekwee ya karịa ha bụ ndị mba ọzọ ahụ, bụ ihe ndị ala ọzọ a bịara kụziere anyị ka anyị na-eme. Anyị bụrụzia ndị na-agbachitere omenala nke ndị mba ọzọ a kama ịgbachitere onwe anyị, ịmata na o nwere onye bịara napụta anyị ihe mere ka anyị bụrụ ndị anyị bụ. Ihe a abụghị obere ihe ndị be anyị, ọ bụghị obere ihe mere ebe a. Ya mere anyị ga-esi otu a na-abata na-agwa ndị be anyị okwu ha kwesịrị ị na-anụ, na-agwa ndị be anyị ihe ga-eme ka uche ha gbawa ma malite ịjụ ajụjụ ha kwesịrị ị na-ajụ. Ọ bụ ya bụ ebumnuche anyị ji eme mgbasa ozi a. Anyị ga-eji okwu abịa ọzọ ka anyị jiri nwayọọ nwayọọ na-emepe ya bụ ihe, maka na etu ya bụ ihe siri bata na ndụ anyị bụ maka njigide. Ha batara ka ha jigide anyị. Ha chọrọ ịnapụ anyị ihe a niile kpamkpam. Ha achọghị ka anyị nweghachi ike nke ha hụrụ n'ala anyị oge ha batara n'ala anyị. Ha achọghị ka anyị nweta ya bụ ike ọzọ, n'ihi na ha matara na anyị nweghachi ya bụ ike ugbu a, tinyere teknụzụ nke egbe nke anyị nwere ike ijidezi. Ha achọghị ka anyị nweta ohere itinye uche anyị n'ime agha ahụ nke ha bịara buso ndị ala anyị. Ha achọghị ka anyị tinye anya anyị na ya. Ha chọrọ ka anyị na-aga n'ihu ịhụ ndụ ha bịara nye anyị n'anya. Ya mere ndị be anyị, tetakwanụ n'ụra, bido ugbu a jụba ajụjụ, gbaa mbọ na-ekesa okwu ndị a anyị na-ekwu, ma na-esonyekwara anyị n'ọdụ n'ọwa anyị niile ebe ọbụla ị nọ. Na-esonyere anyị ka unu nwee ike ị na-enweta ọkwa mgbe ọbụla anyị wepụtara isiokwu ọhụrụ n'ime ọwa dị iche iche. Ụmụ Biafra, ụmụ Biafra, ụmụ Biafra, njikọta Biafra. Ka emesịanụ.